Anyị batara Belgium nke isi obodo ya bụ Brussels mana ebe anyị nọ bụ Antwerp, second city nọ na Brussels. Ọ bụ ya bụ second capital. So ndị be anyị nọ na capital anyị ekene unu pụta nke anyị bulie egwu. Unu n'anya anyị batara ya na chi ojiji ndị obodo ahụ bụ ndị Belgium ha na-asụkwa Dutch na-asụkwazi French. Na Antwerp a na-asụkarị Dutch mana ị gaa na Brussels a na-asụkarị gịnị ọ bụ French. Unu n'anya anyị batara Belgium na chi ojiji chi na-atụchizi atụchi mana Belgium sokwa n'egwu eji n'anya ebe niile dị gbacha gbacha. Ana m agakwa na nke nwanne m nwaanyị nrụzi echi ọlụ ebido anyị ga-aga ebe dị iche iche. Kedu mommy from Belgium pụta ka anyị gaghalịa ọ bụrụ na ị ma na ị nọ na Belgium pụta ka anyị gaghalịa ndeewo.